Igbo sama ndị omejeje mba Igbo mụlụmọnụ mekene gị ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo niile asị nke ha na-anọsụ na Igbo ka ọmala anyị mma ise tata ana m anabata anyị ọzọ na-agba nke ise na nya bụ njem nchekwa ezinụlọ Safe Family dịka m na-esi ekwu na nya bụ njem bụ ọlụ dịele mụ na nge nya bụ na anyị bụ ndị Igbo na anyị echi ya azụ na ezinụlọ anyị dị iche iche jeme gịnị jee chịkọnata ọnụ mee ka udo na ịfụnanya wee bata ka ọganiru wee dị n'ihi na ọ bụ ebe udo na ịfụnanya dị ebe a ka ọganiru na-abata ngwakwa n'ịga n'iru anyị akọwago ihe bụ ezinụlọ dịka ntọala Igbo si wee dị anyị ekwugo ihe melu ezinụlọ nke anyị ji wee ka mma karịa nke a anyị na-afọ kịta anụa nke a anyị gụtara n'akwụkwọ anyị ekwugo ihe melu ji wee ka mma ihe our own family systems and values ji wee dị mma anyị ekwugo ọghọmahịa dị na family system nke ndọcha anụwa anyị na-practice ihe anyị na-ekwugo na-abụrụ na nke ndọcha ajọka mba nke fa jọrọ njọ ọ na-awa ọkọlọ ha ọnya mere ndị be anyị ji wee sị na gịnị na nkụ dị na mba na-eme gịnị ọ na-eyelụ mba nne maka na abịa na nke anyị enwere ihe ha nwere ihe anyị nwere bụ onwe anyị nya bụ na anyị nwanye neta onwe anyị na ndụ neta onwe anyị n'ọnwụ ọkwa na ya ebe anyị nọzi kịta bụ ịkọwa ụzọ dị iche iche anyị ga-esi wee mee ka ntọala ezinụlọ anyị wee mee gịnị wee chieta azụ to bring back our own family systems and value back otu ọ dị na mbụ na anyị mbido anyị kwuru na ọ bụ gịnị asụsụ ka anyị nwee ike mee gịnị ka ọ dịla anyị mfe iji wee identify ya ourselves maka na asụsụ so n'otu ihe mere gịnị jikọtalụ people o so n'otu ihe mere gịnị binds people together asụsụ a ọ dị mma nya bụ ka ime gịnị ka ịsụba asụsụ gị ọ bụrụ na ị mara ya jee mụọ onye enwechaziri ndị na-akụzi Igbo both online and offline bidokwuo mee gịnị sụbalị ụmụ gị ka ha nwee gịnị nwee ike nwelie nwee to ebe a ka anyị kwụsịrị na ozi anyị anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị Igbo amaka Igbo atọka Igbo amaka Igbo atọka n'ịga n'iru anyị ga-agazikwa n'iru kwulukwe okwu ụzọ dị iche iche anyị ga-esi wee bring back our family systems and value back to life ọkwa ya maka na ya rapụta na agbụrụ nke anyị wee nwụọ n'ịga n'iru nke mbụgwa anyị ga-ebido n'ebe ụmụ anyị nọ upbringing ọ bụrụ na ịlụsịa mansion gị anyị na-alụ junior this is your room princess this is your room kedu m afịa this is your own this is your own ibido wele aka gị kewaba ụmụ gị kewaba ụmụ gị kewaba ụmụ gị they will grow up like that and they will not know what sisterhood brotherhood family means ha si otu a wee too ha eme gịnị ha ejewala onwe ha nya bụ na anyị ga-ebido n'oge wee mee gịnị wee kụnyebe mkpụrụ nwanne n'ime ụmụaka anyị ka ha malụ ka esi eme gịnị ka esi eme nwanne ka ha malụ the meaning of gịnị unity the meaning of imekọta ihe ọnụ dịka ụmụnne bido n'ilekọta ndị ọnụ akwa Bible unu si na ndị family that prays together do what stays together. It is not only prayer that will keep your family what together. There are other things unu ga na-eme that will do what will give you strong relationship. Oya bụ ebe ọbụla unu na-eme gịnị unu na-echekwa onwe unu ọ bụrụ sọsọ na family nke nge nwa mụrụ you will also do what extend this. Ọzọzikwa bụ gịnị culture and tradition ka ụmụ gị wee mee gịnị malụ ka Igbo si wee mee gịnị si ebi ndụ ka ha malụ na Igbo sikwa n'onye aya na nwanne ka ha malụ na Igbo si n'ime bebe anya ebebe ka ha malụ na Igbo si na ozu si bi si nwee enyo ka nwanne mee gịnị ana ka ha malụ na Igbo si na gidigidi bụ ugwu eze ka ha malụ na Igbo si na anyụkọ mamịrị ọnụ eme gịnị ọgba ụfụfụ ka ha mụtasịa ihe ndị a ka ha welie wee mee gịnị wee too nya bụ na anyị ga-ebido kịta wee mee gịnị wee kụnyebe mkpụrụ ndị a n'ime ụmụ anyị ka ọ dịla anyị mfe ka ọ dịkwala na anyị mfe maka na ụdị ndụ anyị na-ebi mgbe anyị ga-aka nka ọ ga-afịa anyị arụ ndọcha nwekwara na old people's home ọ nwerekwa nke anyị nwere na-agbanyeghị ego niile ị nwere how you have planned your retirement at your weak age at your weak period you cannot care for yourself ịmanodo nwe onwe gị anya ọkwa your family bụ ihe ya megịnị ya take care of you ịkpọtakwu mmadụ ka ọ nedo gị ụdị ajọ obi anyị nwere kịta anụwa ịkpọta mmadụ ka ọ bịa kpobe nsị gị bụ ya lewa gị na ihe na ahụ mamịrị ọpịgbunyụọ gị anya ivin ọfụkọ esi lee gị lee ụlọ gị nwere ihe niile anyị tọkwara unu na-atọ ọ bụrụ na anyị echiyọrọ azụ dịka isi ebe ndụ ya bụ na ọ dị mkpa ka anyị bido n'oge kịta mee ka ụmụ anyị malụ the importance
ezinụlọ ọbala the important ọ dị na anyị have each other the same way anyị si wee dị ka anyị kwụsị na ịkpa oke anụnwa anyị na-akpa na ọ dịrọ mma. Ọzọ bụ identifying with each other, and that includes your extended family. Nwoke mali na inwele gịnị ndị ọgọ, identify with them. Nwaanyị mali na inwele ụmụnne di, identify with them. Mali na inwele nwunye di, identify with them. Mali na inwele nne di, identify with her. Mali na ndị be di gị nwele ụmụnna, identify with them. Mali na enwele ụmụada na be di gị ha, enwele ndị amụtara amụta na be di gị ha, identify with them. Mali na enwele obodo isi na ya pụta, identify with them. Mali na otu ịbụ na ịbụ nwaada na be nna gị, identify with ụmụada ndị ọzọ. We have to do what? Identify. Ihe ọ ga-eji wedele gị mkpa bụ maka na gịnị dịka si wekwuo anyị amara who will give us our last cup of water. Anyị amara ebe anyị ga-anọ echi niile nọdụ na mkpa abụrụ nke ego na ama m na ịkpatago nyebe ego na ihe take care of yourself na ego gị ya eme gịnị ọ ya azọpụta nwu gị mana ị nwere ike ịnọ n'ọnọdụ ọ ya bụ ịnọrụ chukwu ekwekwe na I know right mana echi niile o nwere onye mechi ọkwa ihe anyị na-ekwu yes nya bụ na ọ dị mkpa ka anyị mee gịnị bido mee gịnị nọkọba mitin ụmụnna mitin ndị ọgbọ mitin ụmụada mitin ndị ọkpụ mitin ndị nwunye di ihe niile a ka anyị mee gịnị let us bring it back to life. Ebe a ka anyị ga-akwụsị anyị ga-ebidozi wee wepụtabezie nsogbu niile adịkwa n'iche iche a na-enwe n'ezinụlọ and usoro a ga-esi wee mee gịnị wee solve ya na family problem karịzịrị akarị nya na ebe mmiri si wee mekwado gịnị baa opi ụgbọgụrụ kedu ihe butere ntisa n'ezinụlọ Igbo inebe n'onwe gị anya kwa nwaanyị ka anyị nebe anya ụzọ butere nya bụ nsogbu dị n'ezinụlọ bịa benyezie anya na nsogbu dị iche iche anyị na-afụ n'ezinụlọ anyị tata. Ngwakwa na Igbo mụrụ m ọ ya dịkwa na mgbe ọzọ gị ga-anọkwa ebe wepụtara n'ozi nchekwa ezinụlọ na rịnụ mma ọ ka bụkwadonu nwaanyị Ngozi Mmadụ ka emesịanụ.